Na osisi na anụ ji eze arị elu maara nke osisi niile. O nwere ilu ndị Igbo ji si na okenye ji anya eje akwụ ya. O nwere ilu ndị Igbo si na anya onye ọta ala elodu mba ọ bịara. Aja were akwa wee mere onye anya ukwu mmụọ. Ọ sị na isi na ọ sị na isi ọkụ na ọbịa adịghị. Ee. Ee, mmadụ anọ na-aga mmadụ anọ na-aga odogwu ncha nwa mere pekara ife achọ ọnyụ ka nwaanyị. O nwere ife nna asọ eji chele m ọjị maka na mụ nọ na anọ na nke ugbo ji ajụ ajụ. Ekwetara m. Ede na gị ụdị ike na ife awụ ife awụrụ yigharịkwa awụrụ. Ugoli. Ugoli. Kebe kọwa ife ugoli maka na akpala ahụ eriwo nna nne. Inu si na n'ebe onye ukwu na-eri nri daa n'ala ka ụkọ ka onye mmụọ na nkịta. Onye o ji ego na-ere eri ebe ọ bụ okwu na. Nwata rukwa n'ife eji mmadụ eme o mepụ ụmụnne ya ilo. Na nwata lukwa anụ ka ọ ya amụ nke ọma ụmụnna abụrụ ndị ilo. Ọtụ ụmụnne ya ilo. Nwata were ụmụnne ya nyawa akụ n'udu mmiri ọkọchị oyi atụ uwe ya. Ana m atụ inu atụ asa ama na ọnya ya bụ n'owu ọnya n'onu. Ịghọtago? N'obu enwere uche. Achọ nwanze na-ebu enyi ya iti. N'obu enwere uche. Mana o ji asaka ụsa wee kpude n'isi. Ụsa ka ụsa rie anụ. Okwu m aga na ọjọọ anụ. Okolo. Ọ katala mma arụ na-eriere m eki ure na ka mfụ. Ịma na nwa dibịa na-eri eke ọkụkọ. Ọ sị na nwa dibịa kata arụ. Welere m eke ure na ka mfụ. Maka na oriri udene. Ụmụazị. Ọ nwa na-edelili gị nri. Ị na-alọ nle na-alọta n'okwu m. Ara m atọrọ gwam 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 gwam. Gbuo aja anụ. Maka anụ si eje si eje nta were ana anwụ n'ụzọ. Hey! Ọ bụghị. Okolo anyị pụtawakwa. Maka na ife nna achọ ịkọwara gị ife na-abụrịrị ife ọzọ bụ na ife nji gba nkịtị ka m gwa ife nji gba nkịtị. Ife agụụ gba nkịtị ka gịwụ nkịta bụ gba. Hey! Kem. Ị nwere onwe ka ọ dị. Maka enwe a nwere amụ ọ na-ekpe ọ na-ebe na-akpakwa na arụsị amụ. Eze nna gwa gị. Maka na ịma na anụ akpọrọ afa arụsị akpọrọ afa bụ egbu anụ akwụ ya bụ isi ya. Ọ na-aga onye ala ronye n'ije ala bụ eribe aja. Ọ bụrụ na agbara ya ala aja. Ọ na-adịrị mma echewere ncheke agwụ ka etinye ọmụ. Ife na-akọwara gị ife A na-etikwa n'ọgwụ odo anya, a na-eti ose n'ọgwụ odo anya. Ife na-akọwara gị ife bụ na onye aṅụrụma maara mgbe ya ṅụrụ ma ọ mara ebe ọ daa. Ọ bịabara ụmụ ya, o nwere ụdị inu na-akpọ nkụ ome o were akwa mapụ ndị ahụ isi. Esi na nwa dibịa zọwa ozuo ome. Ọ zaba ozuo ome o were akwa ọkụkọ mapụ ndị ahụ isi. O were akwa ọkụkọ mee gịnị? Mapụ ndị ahụ isi. Nne ya. Nne ya ba, ndị mmụọ. Okay. Mapụ ofe isi. A na-enenekwa n'otu nna onye si eme tupu a wee sị nwata ọ na-eme ka nne ya. Ome ka nne ya, bido eto nwata ome ka nne ya jụọ kedu onye nne ya bụ, ọ ife eche ịgba m. Maka ama m inu ahụ ị na-eje. Ee, ụlọ taa ka gị isi ite ogwu fụwa isi Fụwara anụ. isi anụ. A na-afụba isi anụ afụ. Hey! A na-alụpụkwuru alụ. Nwaanyị a na-aza ajadu ekporo oke ọzaba n'ọnụ elu. Maka na a sị na onye ajadu dara nyakwaba nara arụrụarị ahụ. Ma sịsị na ọ dị ike emeriri ka amụsụ. Ụmụaka ekporo oke maka na ikenye daa ụbụ nwata bụta ọkpa na ya were. Ibiri bịara ama obere mmadụ. Ụtụ wee gwọba akpụ wee gwọba abacha. Onye ogugo asị eburu ike. Iwe na-akọwa gị Esi na ewere afọ ụsụ wee gwọba abacha. Mba. E were afọ ụtụ wee gwọ abacha. Ọ bụrụ na e were ala afọ ụtụ wee gwọ abacha. Onye ọsụsụ eburu ite. Iwe na-akọwa gị ife. Na Maka eke eke na-agbada. Okwu zụ akwa na-azụ. Onye ekpenta akwụba nche aka. Okwu zụ akwa na-azụ, ọ dabara onye ahụ. Ọnya na. Oke na-eke eke na mgbada. Ekerere eke na-akpata. Onye ekpenta akwụba nche aka. Ndị Igbo si na ndị onye ekpenta wuru ikodo. Ana m. Ịtọ ka m iru anyị na. Obere ije nwe n'ụna. Oke, hai. Dibịa gwuru oji. Mana ọ nọcha ngala osoru. Hai. Ọ gị si na ịwepụta buru m. Ịwepụta ọza. Hai. O nwere enu nke achịtara gị gbasara ewu na atụrụ. Hai. Ghọtagwo? Oke. Ndị Igbo si na ewu bụ nna afọ atụrụ nwaanyị. Hai. Okele, gị wike ahụ ka bụ ebe a na-agba. Hai. Echeta nku aka. Isi na ofe dị ụtọ echeta nku aka. Mma arịpụtala ịwọta ọzọ. Mmeche ya ọchị. Ma mmeche ya. Isi na ndụ polo onye iwe echi. Aka ka ọ na-eme.